Nia nwere enyi nwoke ya na ya na-abọ na-agwọ. Ọ sị m nne na this guy mara mma nwoke nwee moto na-azụ afịa. Ọ sị m nne na this guy bụ ife niile onye ọbụla chọrọ na nwoke. So ya na ya na-abọ bido kwụba ahụ. Kafa na-akwụ na ọ na-enye ya ego ịmagolu ndị enyi ya nwaanyị na-ejelọs ya na-asị na ya dị lucky wee nweta ụdị mmadụ anya na ya na-abọ na-agwọ. Ọkwa ịghọtago? Ọ sị m nne mana o nwere ofu ihe this guy na-eme gbasasịrị anya. Every time anya na-agwa ndị enyi ya mana anya bịa ka ya kwuo na fa ama nkwe ka ya werite ọnụ. Ịghọtagodo uto na fa believe na demand perfect na perfect man na m enwere anything to complain about. Ọ sị m nne na-abata na month na o nwee period like from 11 to 17th na this man ga-adịcha moody. Nya ọbịa ọ dị very moody. Nya ike akwụla ọtọ gwa ya na-ajụ ya ajụjụ ọgbụ ya nkịtị ya na-agwụ ya okwu ọgbụ ya nkịtị na-eti ihe anwa si eme na o nwere ike ha na-akarị ụka ha karịgide ụka na ife ị ga-anụzikwa bụ osi etu nọlụ chịla aka na abụọ wụsa n'ụkwụ ya na-ene anya tụlee ịmagolu ya na o nwere period na months o ji eme this very thing and o mebie o ji abịa tobia o mebere enye ya na-agwụ ya okwu ọgbụ ya nkịtị nyekola akpa ya na akwa ịghọtago ya na-agwakwa enyi nwaanyị mana fe kwere ka ya werite ọnụ. Olu one day na onwe one woman ya na-akọlụ. Woman wee sị ya, it's either na this man nọ n'otu nzuzo or na onwe mental health problem. One thing ga-abụlili the reason ịghọta kịta because ada amasị ndị nwere isi galagala na ndị enwere isi galagala. Ihe a ka this woman gwara ya. Olu one day na nke ikpeazụ o melu toli ezigbo ụjọ ya wee natasị enyi nwaanyị na ya chọrọzi. Enyi nwaanyị wee sị ya maka gịnị na Chukwu gọziri ya nye ezigbo nwoke so na complain ghali na ọ bụ na ọ chọrọ ya nwa ka chọrọ. Ya wee sị chọkwa ije gịnị akwụba na enwe adrozi interested nọ ya agwago gị na this man nwere nsogbu ofu mbọsị na o nwere ike ịkpa agwa ga-egbu mmadụ ọkwa ịghọtago. Ọ sị m na ọkpara anya gwasị anya this girl may insist jebe ya na the guy bido kwụba. Ọ sị m fa na akwa ịmagolu ya na-emekwu ya anya o bido nyebie ihe niile afọ na ya mara ma ọ gwara the guy o ma ọ na ọ gwara the guy. Ọ sị m nne na ụjọ na-atụkwu ya. Oluo one day maka na fa na-ayọ oyi nwoke mana anya akasibe ha aka nke ịgabazi nnọọ ilu obe mmadụ lalụ ọkwa ịghọtago. So na fa ka na-eme nke ije ịbatakwa. So oluo one day this girl jesi ọ batara. Parents ya kpọọ nya sị ya kedu nya sị ha na ya mụrụkwa ọ mana ya maalụ nọ na nke dị manụ ka o jebe. Fa wee bido chọba this girl ịmagolu jee na police station fa sị ha na fa ga-echegodo at least 24 hours before wee chọba the girl. Ịmagolu ndị be ha do nnọọ worried ya mụrụ ife a ga-eme ihe a na-agbaki ya arụ. Olu dị n'ezide aka na-achọkwa ma ya wee kwezi odidi ghọtago because n'ụjọ dị guy na-atụ anya wee jisi ndị be ha na nnekwa enyi nwoke o nwere nne ya mụrụ ma ebe afọ ka o jebelo kama na unu ji echekie maka na ọ gwara ya na ọ ga-eje kama na ịmago onu na nwa agbọghọbịa fube na ihe iziga ga na-ajụ bụ onye bụ enyi ya nwoke kedu ebe ọ na-ejekele nkenwa and na fa na-ajụ ya na-ajụkwa ya duto ya na ya na-abọ na-abụ na oyi ha since ya na dịga anyị na-akwa adụọzi as tight as etu ọdụ bụ ọkwa ịghọtago and ndị be ha notice mana ha ka na-ekwukwe ya wee gwa ha ndị be ha wee jebe ebe afọ luo na-akụ aka n'ọnụ ụzọ o nwere onye kwa emepe ụzọ ha kụkata aka n'ụzọ na o nwere onye kwa emepe ụzọ mana TV na-eme o. So uche wee gwa ha sị ha dat na o nwere onye nọ inside ọ bụ na mmadụ anọrọ ka TV ga-esi na-eme. So ndị mmadụ wee sị ha na ha nwere right na-abụghị ije kpọta ndị eke ka gbape ọnụ ụzọ. Ha wee pụọ wee je kpọta ndị eke o ndị eke wee bịa kụba akacha. So ka ndị eke kụbaziri aka na-asị na ha bụ ndị eke o ya mepee ọnụ ụzọ na ha bụ ndị eke. The man nọkọtazi afọ na a na-achọzi ka agbawa dị ọnụ ụzọ wee mepee ọnụ ụzọ. Ndị a wee baa n'ime jụbịa aba the girl na o kwuru okwu. Ha wee saachịbụ ụlọ wee bụ na the girl tọgbọ na bed na this girl nọ na koma. Akpa ya n'aka n'elu kpe aka na akpa ya n'etiti na-abọcha. Eweburu the girl rush anya ụlọ ọgwụ. Ndị polisi wee mee ya arrest. Ewelu ụlọ ọgwụ n'ihe this girl nọ bụ 1 week before wee bịa ka mepee anya. Ka o mepezili anya ya wee jụbịa wee sị kedu ihe menụ. O wee sị na o nwere kwe na that first day a chọrọ ya ka this man nọkọta anọ tọdị ya aka n'onu wee tọkiridi aka n'onu tọbịa ya na-eti mkpu n'ebe afọ na ọ tọgidere aka n'ọnụ ya cheni ya ngwo maybe na ya pass out cheni ya ngwo wee hapụ ya. No since yesterday ka adọ na bed afọ na ya dị ka ume.
in fact ọ sị m ndị be ha wee bịazikwa ahụ wee na-agwazi nyanwa na nyanwa na akara ịgwa ha kedu ihe ejire wee gwa ha wee hapụ nwa ha nwaanyị o wee sobe enyi nwoke ya wee sị ha na ya bụrụ onye nche nwa unu na ya gwara ya na ọ nọ n'onye nwa bụ onye chọta dị enyi nwoke gwu ya sị na nna ihe menụ mana ọ chọrọ ịnụ maka na ọ lọvụla ego a na-enye na o nwere ihe gbasara ya na ọ bụghị ọtago emesizi adịga abịazi asịkpụla na na ya biko ya wee sị ya na ya chọrọzi friendship ya na ya na-aba ya jebele onwe ebe ọ jiri ntị anụ ihe ọ bụ kịta na o nwee ihe merienu na polisi aka akpụkwuolu nyanwa akwa ifugo bikos na mgbe a kpọọ polisi sisi jide nyanwa first ịghọta kịta bifo wee bịa kachọba the girl nọọ maka na enwetazi this guy ka eji wee hapụ ya azụmi na enwetara this guy na this guy egbusi gị ebuli pụọ ma eme anything kedu ife nya aka eme ọ sị m nne na ihe a ji wee wetara m akụkọ ọ bụ na mgbe ụfọdụ ife mmadụ ọ na-aga n'ụzọ na ọ bụrụ mmadụ niile na-aga n'ụzọ dụsị ndụ na o nwere ndị nwere ishu na kịta dị ihe dịbe ha na-ekwuzi kịta bụ na o nwebe bụ psychological nsogbu na ya nwa bụ ihe anwa dịgalụ na-afụ na-emebi once na ewedịrị ewe jebe ụlọ ọgwụ nwekwa ihe emelie ọ bụrụ na this girl nwụrụ that's it ọ bụrụ na o beliri ebeli that's it o nwere ihe ekpetelie kọkọsalụ m yasa na o nwere question ọsị m yes na ị nwere question n'ihe a nwedebe bụ to pass this message to people ọ bụrụ na ị nweta enyi nwoke investigate that person very well o nwere anything ịfụrụ ị gaa iru because na onye nwa ka akala igbu if not for God and na ya lọvụrụ ego etu enyi nwaanyị si wee lọvụ na nke a ga-aga ahụ nwesị ka m wepụta ebe a na ndị mmadụ ga-amụta one or two before idebebe mmadụ gị na ya na-aba na olibi ibo gị anything investigate that person. Money is not everything maka ndụ gị ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.